Ai, maazị. Nna. Maazị, ndewo. Oto gị nọ. Otechabe. Maazị, ka ị na-anụ ya? What am I hearing? Anọ m na paakị ebe anyị nọ na-apịrị ya. By 1 or 2, otu o si dịkwa. Ada na-ekpọ m na fon si na nwunye maazị angwo. Isi nwunye maazị m fụrụ na akwamozu last week. Nyere m ọnụ okwu ka. Ọ yara ya, isi awarịa ukwu kwa egwu ya. Asị na ọ nwụọ. Jos gicha nọ nni. Anakpụ otetere. Nke ka ewute m na nwaanyị aka mụ na ya bi for 5 years ọ mụtara nwa. Asị na ọ mụtara nwa ahụ okolu na-eji ọ tụrụ atụ ọ mụrụ amụ. Maazị nke a ka ewute m. Nke a ka ya bụ nchetakwa n'ubi agbụwa m because ọ bụrụ na ụmụazị kposa efukọsụzi ezigbo ụmụazị wasted effort. afọ ife mere ọ bụrụ ụfọdụ mkpọrọ tinye n'ọrụ keke nwe ihe ha na-alụ. Maazị Dibe maazị o nwere ihe m gotere gị Ịtabala afọ gotere ihe mma nwakwa nke echezi eluze nna bịara ya egotezie mba asị ka ngokịta ego dị m n'aka bifo nlie ọgwụ ọgwụ Igbo chelugodu nwanna wayami onwe ihe ịnwụ onwe ihe ise the last time m cheki nara esa ife kedu nke bụ na nwunye m nwe ịbịa iberete m golo ọgwụ ị na-aya ala amagana onwe ihe na-aya m maazị nke bụ maazị mba chere adamala ka iji nwaanyị na-ekwu mmadụ a na-aha ọ na-ewe m iwe maazị ma m ọfụma na-emife ndị ala onye ka iji bewe golo ọgwụ maazị nwana ma ya egote ọgwụ ihe achọgodo m ka ọgwụ bụ ihe a ka ihe ọgwụ a na-alụ ka nke bụ na ịlụ nwaanyị for 5 years ịmụtara nwa maazị ịbụkwa nwoke ịmaka mụnwa ịfụ m n'ilu ọrụ ịlaik ya m ịfụ m n'ilu ọrụ ngote gị ihe m na-eyuz ka ihe nkọwa gị na ka ihe nkọwa maazị ibi ebe m bi na-awada ụmụ nwaanyị na-eme onye bata ọpụọ ịma nwaanyị m na-adafada nchiki kịta ka ịkwụrụ ike m okwu ada m onye ịbụ onye na-eji egote ego ya onye jigote ego ya wayami haba klensa onwere ihe ọ da-alụ ma ukwu mgbu ma gonoria onye kpocha gị ọbara ibu nke kacha nke ịnwụcha ya after 20 minutes orejiri onye nwunye gị nwụ nkịta ọka nkụ maazị chere mezuo ihe nọnụ mezuo ihe nọ mmanụ ọwa m ntu jide fụ aka m gwa jide 2 for backup iji tu eme gịnị ka alụrụ nwaanyị ka alụrụ nwaanyị nyekwenu mụnụ okwe na nka aka jide anwụgo m ihe n'ime oge nke ewu ihe ji wetara gị akịta bụ onye a na-akwado ịkwa nwunye gị ị na-aṅụ ya a na-akwado ị na-aṅụ ya ọ na-alụ gị ọrụ na-alụ inwugiri enwecha gba ya kwacha nwunye gị ị na-amata nwaanyị ofu nda ọmụ ejima o kwete na ọ na-eme ihe ọ na-alụ ka nkụ ma staphylococcus ha bọtụl n'ụtụtụ ha bọtụl na mgbede waya mi ha maazị ji nwayọọ agwa akwa m ya nọ ịnwụcha ya 20 minutes ọlụba ọrụ mmasị anyị na-anwe ka ọrụta nwa ifedi ekenyikwa nkịta maazị chalụ maazị atụba nkịta mmadụ ime maazị